Ndewonụ! Aha m bụ Ngozi Chukwuka ihe niile. Ihe anyị ga-eleba anya taa bụ iji mkpụrụ edemede Igbo ma ọ bụ abịchị Igbo mepụta mkpụrụ okwu n'otu n'otu. Today, we are going to look into how to use Igbo alphabet to form words one by one. Let's begin! Ka anyị bido. A maka aka, A maka anya, A maka akwa, B maka bịa, B maka banye, B maka biko, Ch maka cheta, Ch maka chere, Ch maka cheregodu, D maka di, D maka dee, D maka dike, E maka efere, E maka efe, E maka elu, F maka fee, F maka fụọ, F maka fọdụrụ. I know you learned something today. We will continue in next video. Ka emesịanụ.